ụlọ ọrụ ahụ na-ahụ maka ọnọdụ ntụmadị na Anambra steeti bụ SEMA na-ahịchafụ bekee akpọkugo obodo dum enwere na Anambra steeti ndị bigasị n'ikpere mmiri dịgasị iche iche ka ha malitekwe nnọọ ugbu a wee kee nkwụcha maka mkpamkpa ideli mmiri nke afọ a. Nnukwute ode akwụkwọ nke ụlọ ọrụ a bụ Chief Paul Odenigbo bụ ya dọrọ aka na ntị a ebe ọ nọ wee na-ekwukwa na ọ dị oke mkpa na akpọrọ nnọọ nnukwute nzukọ nke ga-emetụta obodo ndị a dịgasị n'ikpere mmiri dịgasị iche iche iji wee mara etu a ga-esi wee biri n'oge wee gbaba ya bụ ọsọ. Ka Chibụzọ Obidike kọtọpụrụ gị akụkọ a. Abụ mmemme nke a kpọrọ Make We Stop Flood Before Flood Go Finish Us bụ nke esiri na ya wee gbatara ndị mmadụ ihe ọghọm dị na ị na-akpofu ahịhịa n'ọwa mmiri. Ka ọ na-ekwu okwu n'ebe ndị ahụ ejegasịrị, Chief Odenigbo kwuru na ha na-eme ya iji wee gbochie ma gwakwa ndị mmadụ uru ọ bara ichebiri ya bụ iju mmiri. Ọ lebara anya na ihe Flood Outlook nke ndị Nigeria Meteorological Agency wepụtara iji wee mee nchịkọba ha. Chief Odenigbo mere ka mmata na o ruola mgbe ndị ahụ bisi n'ebe ikpere mmiri dị ga na-ebido na-akụ ma na-aghọrọkwa mkpụrụ ha n'oge ma na-alụkwa ụlọ ha ebe gọọmenti wepụtara ka ha lụọ ya. Onye isi ndị SEMA ahụ gwara ndị niile na-agbata ọsọ enyemaka n'oge a ka ha gbaa mbọ na-agami n'ebe ndị ahụ a chọrọ ya bụ enyemaka. Ka ọ na-anabata ha, onye ọchịchị nchere oge nke Anambra West Maazị Felix Okechi nakwa onye nke Anambra East Dọkịta Anselm Ọnụọra kọsịpụtara ahụhụ ndị ha na-ata mgbe ahụ iju mmiri na-abịa ma kwukwe na ha ga-agbasa ya bụ ozi n'ebe niile. Onye eze ọdịnala nke Ụmụmbo Igwe Ikechukwu Chidubem nakwa onye eze ọdịnala nke Nzam Igwe Joseph Azokwu mere ka amata na ọ ga-adị mma ma ọ bụ na gọọmenti etiti lụpụta ebe ndị mmadụ ga na-agbata ọsọ ndụ ka ọ dị nso n'ebe ụlọ ha dịgasị. A kpọkwara okwu ka egwu mie osimiri Niger iji wee mee ka nsogbu iju mmiri a benata. Okpuru ọchịchị kansụl ndị ahụ ejegasịrị gụnyere Ayamelụm, Anambra East nakwa Anambra West.